agalaga amazo ịmara ọzọ dị mma ọgarala onye ga n'ụzọ tobere n'ihe ihe mere n'ụzọ onye akpọla m ọ dị ihe mere ọ bịara ebe anyị ga-egbu onwe ya agha ọnwata ọ dị ana m anụ ka ọ na-aha ezi aka ihe dị gị mma dịkwara chi gị mma ana m anụ ka ọ na-aha I greet Photocopier people from Riverside. Ekele kelere m ọ dị nta n'anya asị m ihe dị gị mma dịkwara chi gị mma Onye amị wọchị asa. nwanne na-achị ma enye gị ọ bụrụ egwu sọ ya ọzọ McDonald's Sawaya, I welcome you. ofefu Uche Ekema, I welcome you. Also, let me check Ekema. Ekema Then it's for some domain who busy material matter. Ekema Oh, yeah. nwanne na-achị ma enye gị ọ bụrụ egwu sọ ya ọzọ One number will really. Naku, inanya lagi, inanya munya murid. I welcome you. Bye-bye. onye ọnya ana m ahụ aka nụ ekwetara m ekweta taa nwa ọ dị nta ọ bụrụ ọgwụ asị m ya dị gị mma dịkwara chi gị mma igwe biko ka anyị gbaa na egwu agba zọọ na ya zọọ oke mmadụ asị m ya dị gị mma dịkwara chi gị mma nwoke ọma nwaanyị ọma ihe dị gị mma dịkwara chi gị mma ịnụ nwunye onye amị ọwụta dị ọwụta dị anyị mana mmụta na-adị n'uche ma nkiri na-adị n'anya elekere ọba ji lewe ile ụta dị nsekụdele nwa onye akpịrị ezekụdele ji si aga aga ọhụche elekere ọba ji si aga aga ọha ajụjụ ma ya hụrụ na ha eri ọnụ ọhụ uche ezekụdele kwe ihe o chetere n'uche erigbodo ọnụ ọha ajụjụ elekere obi ogwu ma ka m kọrọ gị ihe ụmụ ụwa na-eme ka m kọrọ gị obi ogwu ma ka m kọrọ gị ihe ụmụ ụwa na-eme ka m kọrọ gị ije beta asịrị ndị be anyị asịrị ụmụ ụwa erika ka m kọrọ gị mgbe o soro ka m kọrọ gị ihe ụmụ ụwa na-eme ka m kọrọ gị obi ogwu ma ka m kọrọ gị ihe ụmụ ụwa na-eme na ka m kọrọ gị ije beta asịrị ndị be anyị asịrị ụmụ ụwa erika ka m kọrọ gị ọwọtọrị BYC, I'm a star.